ozugbo n'iru adịrọ Chukwu mana Chukwu akwadoro ife na-eme onwe ndị akafa rugasịrị inyi n'ebe ahụ ọ ife ji ọjị ezukọpụta n'ala Igbo. Onye isi ekele ndewo nna. Ihe mere bụ na maka na a na-emekere na-asị weta ọjị ọ bụrụ enwe ebe a na-eje mana anụ nwaanyị na-eme ife ọbụla ọjị ka a na-eje a na-aga ọjị ebe ahụ mana a na-asị ka ọjị zuo ezu na-adị oriri ọ ga-adụ ịnọ. Gịnị na o ji adị ịnọ? Ife o ji adụ ịnọ bụ maka na Igbo kwenyere etu esi nwee izuụka ọbụla abalị isaa na nke ndị oyibo. Izuụka ndị Igbo bụ abalị ịnọ, anọ bọsị eke, bọsị oye, bọsị afọ na bọsị nkwọ. A chọrọ eweta ọjị ka a maa na ụbọchị niile edo n'ala Igbo na gbanwere oke ka igbe n'anya na ọ ghara ịbụ ịpụta n'ụzọ bọsị eke ife eme ma ọ bọsị afọ ma ọ bọsị nkwọ iwetie ịnọ ịma na eke oyi afọ nkwọ ezighi oghe ife ọpụta ya bụ otu anyị si wee weta ịnọ ugbu a anyị mechupụrụ iwu ọka ezu emechara ife etu esi eme ndị Chukwu bụ n'eluigwe malụ na anyị chọrọ ka anyị na-afụ na-abata na-enweghị nsogbu maka na ọjị zuru ịnọ. Ekele m onye isi Maazị Benson kedu ife nwere ihe ofe ọzọ ị ga-ajụ ya n'oge ịjụbụ ya maka ife nke ọ kọwara atọgbuo ya bụ ihe asọgbu onwe ọ ha ncha bụ na onye na-amara akọwarịa mata ndị be anyị na-enene na-amụtakwa n'ife nwee faya akọwalụ ndị na-esoro nene imere n'ọfụma. Ọ nwekwara ihe ọzọ mfu nọ n'akụkụ ọjị a ị nwere ike ịkọwara ife ya bụ ife bụ kebụ ose eji atọ ọjị kebụ ose ọjị enwe nke a na-egwe egwe a na-akọnye mana nke egbu nke okenye nọbie na-edebe ọ naghị akọ maka na nwunye ya egweteghị nke eji ya atọ ọjị o wepụta nke edebe ụmụ ibe atawa ọjị ịgbanye enyi ebe a iwu mkpụrụ ya etu o si adị mkpụrụ ya bụ ime ose ewerie wee tọọ ọjị abụ na o nyere ibe achọ. Ekele m ndewo. Biko anyị na-asị gị maka na gịnị a na-asị na gịnị na anyị Igbo na anyị bụ Igbo Chukwu na anyị mara ife ahụ anyị gbalụkwa anyị mana achọghị Igbo a na-afụzi Igbo ada amanyete ebe a na-enwetafa biko ndụmọdụ nwere ike inye ndị Igbo Igbo ka inyefa ndụmọdụ ka anyị malụ na taata anyị pụtara otu anyị pụtara sị na gị na nwa ezi adịghị efu na mba na ife kwuru n'oge elu nwa eze adịghị efu na mba bụ na otu anyị nọ na anyị bụ nwa eze na ya ma mfu na mba na a ga na-abịagara aga na-asụ ụlọ Igbo mana TV mana redio n'obodo ahụ London biko ndụmọdụ nwere ike inye ndị Igbo ka inyefa ndụmọdụ a ga-enyekwere ndị Igbo na tetekwere n'ụla n'ibe na-emebi n'erifa maka na onye rapụ ife o ji ama mma mmụ ya alụrụ nwere ife Igbo ji ama mma karịa asụsụ Igbo ewepụ ya gazi ama onye bụ onye ọnya ka anyị ji agbasi ndị Igbo ike ka onye ọbụla kụzibere ụmụ ya Igbo sụba Igbo fe ekwesịna ka ụmụfa ghọrọ ndị ọcha maka na ọbụrụ fa mana ukwu ama nkafe ike ọ bụrụ na ba mara ọba malụ na ibe eze nwaanyị obodo na-anara anyị erigo nne maka na ọmata ọbụla asụrụ Igbo eze nwaanyị akpọ okwelu mkpọrọ ya n'Igbo a na-ajụ kedu afịa esi nọ nneka asị ya kedu ma ọ sị ga-ewụọ ọnya ka anyị ji ayọtịbụ ike fasụba Igbo nwere ife karịrị anụ iwe dụkarịchaa mkpa asụba Igbo were ofu asụsụ were ofu obi mebe ife Igbo ọ dịba mma. Daalụ. Ife ọzọ m na-achụkwa bụ maka na gịnị maka na ndị Igbo na-eme anyị nwechara ụmụ ife dị iche iche ụmụ otu dị iche iche otu ahụ dị iche iche anọkwana ndị ọzọ na-akpọbatasị ndị nke ha na-eti egwu ma ndị na-eme ụmụ ife dị iche iche a na-enyefa ma nwụ ma gịnị ma ibe na-eme ibe na-enyere ibe nkiri na ụmụ ibe ndị ọzọ dị iche iche mana ndị Igbo anyị bụ onye anyị fụrụ mere otu a dịka were ndị nwere ike inye ndị dị otu a nwa maka na gịnị anyị nwụrụ ndị a na-akpọ ndị si na fa bụsị ọka aka achọrọ m ịgba afa maka na fe erika ụmụ ndị otu dị iche iche anyị nwesịrị fa mana enwebeghị ndị nke si na gịnị nekwa na ife mere nekwa n'ụlọ nke anyị nwere ebe a na-akpọ ụlọ Igbo ebe ndị Igbo na-eme gị na-enwe mgbakọ ahụ anyị na-enwe nekwa na onye ebe a dị otu a na ka ndị Igbo na-enwe mgbakọ nekwa ife ụlọ dị otu a na ihe abụ gịnị ụlọ ndị Igbo otu esi wego na Liverpool kedu nke si na anyị jizi na London na n'ife arịọ anyị nwere ndị dị iche iche n'iche iche
ewonde wadi wole tinye ndị dị otu a biko. Nwere ife ọzọ dị na anyị na-ekwu bụ na anyị mara ife dị mma nwere ere etinyere n'imi onye daada ya kweta ndị Igbo anaghị emetie n'obodo a anyị ga-agwa anyị onwe anyị eziokwu maka na anyị bụ onwe anyị eziokwu ndụ anyị nata ife dị na ya bụ na anyị ga-agbawa mbọ imepụta ife dị ka ndị Igbo otu a na-akpọ Igbo Heritage bidoro na-agba mbọ ka Igbo nwee ọnụ okwu n'obodo ka omenala Igbo chake achake ilu efu na ụmụ oborodu n'obodo etie asụsụ ụfọdụ a na-etie ma nke ndị Arab adị etie Igbo maka na anyị ekwere na-asụ Igbo kedụzi ka a ga-etitinyela anyị ọ bụrụ na ekwesịrị Igbo kwue na asụsụ anyị dị anyị mma ụmụ anyị dị ka aja ebe asụrụ Igbo obodo amalụ enye anyị obu Igbo anyị enwe obu anyị enwe ife anyị na-akụzili ndị mmadụ ụmụaka anyị enwebe ụmụ na fabụ ndị Igbo na fa sonyego onyere anyị aka maka na ọnya mere na ife ya sasị ya yasasị onye pụta onye nnukwu afọ na-eme na ya bụ Igbo nwere ihe ọpasị si gba mbọ ka anyị jikọọ onwe anyị ọnụ ma na obodo anọ na ya bụ ihe imefutere ka eji amaghị ọ bụrụ maka otu isi sụọ oyibo ị ga-akwụ asụnarị onye ọcha n'oyibo n'ọfa m oyibo mana onye ọcha nwere ka ọ sụnarị gị n'Igbo ka anyị mụta na ya jikọọ onwe anyị ọnụ demen onye isi ekele gịrị nne ọ bụrụ na anyị ga-eje ezumike ma ọ bụrụ na anyị chigatakwa nwaada anyị Theodora na mụnwa n'ife a nwere ndị na-ati egwu anyị kpọtara n'ụbọchị ncheta anyị chọkwara inye agwọ dịka ife maazị Valentine Ogbuefipo n'ife anyị na-akwadobe n'ụbọchị ncheta wee na-eme ya na-aga n'ihu wee na-eme ka ndị be anyị marụ na etu Valentine si na nwa agụ anaghị efu na mba ebe eziokwu daalụrị nne n'isi daalụ ekelekwa m ụmụ Igbo ndị na-ege ntị biko ekele na-asị ụmụ ndewo na onye na n'ọrụ ya bụ vachizi maka obi Ogbuefi nna anyị Igbo mụ na nwanne m nwoke bụ Benson Azụka Benson anyị ekele ụlọ anyị na-asị ụlọ ndewo nọ esi ụlọ jisie na ike ndị Igbo mana anyị apụtago anyị a na-anachizi azụ na anyị si gịnị na nwa eze ya na-efu na mba ife anyị bụ nwa eze were nkwa na gịrị na gịrịgịrị n'ugwu eze ya bụ ihe na ya apụtago anyị were asị ụlọ kwado na anyị ga-emere ụlọ ga-anụkwa gịnị ụlọ ga-anụkwa olu anyị ọzọ ndewo omesịa. IBO Media, intelligent broadcasting online. Welcome back to the IBO Media Show. I've got quite a few artists with me today on this show. And the first person on this show today is K16. K16, how are you? Would you like to talk about your record? Yeah, I would like to talk about it. My first, if you never sabi, it's a two-sided single, if you call it that, a B-side. It has Nawa For You on the other side, which is like a more dance thing. If you never sabi, it's more like lyrical, a mixing pidgin, English, Igbo. Yeah, open each other, you know, I mix everything up there together. So it's really good. So what does that mean? Open choice and yeah, open choice and I still there for the game. When you want to you know, and it's it means if you want to go into Igbo, I still there. Anybody that gets to me, I get right back at them. You know, so it's cool. It's good. It's so good. Master Benson, what do you think about that? I think it's quite an intelligent, optimistic artist. Yeah. I'm looking at your profile. I was quite amazed. I went to your YouTube uploads. It was fascinating, very fascinating. I just want you to really, help us here with how did you actually come about this, fabulous name, K16? Why K16? Okay,